Ọra mma anyị ekene ezumezu akene arụbụnagụ kene aja n'isochi akene iwe na-emeli isochi iwe kene iwe isochi na-emeli iwe anyị siri unu gbakwa anyị aja anyị na-agba iwe ewe aja unu nkwafu aja iwe ihe ọbụla ya ewetiri anya mmiri aka anyị na-ayọ na anyị achọrọ unu weziga ihe ọbụla ya ewetawa nya ihe ọbụla ya ewetawa ọnwụ nwụchu ọnwụ ike unu kwafu ya anyị enwe nụ abụ ọjị bụ ọnọdụ ọya ka anyị na-enye unu malụ ka unu na-adị ka unu do anyị si na anyị ekele unu bụ ndị iche wee kpọkụọ anyị isochi kpọkụọ aja anyị isochi kpọkụọ ihe na-emeli isochi iwe kpọkụọ isochi na-emeli iwe anyị si ka unu bịawa anọ na ezinụlọ onye nwanne anyị nwoke ka anyị na-ekwunye na ụmụnne anyị anya mmiri aghara emewe ajiri aghara emewe ọnwụ nwụchu aghara abata na beba na agha atọ atọ aghara anwụ ọnwụ ike aghakwa anwụ ọnwụ nwụchu anya bụ ibe ike ibe ibido ka anyị si ka unu kwafu ụlụwa na ọnya aja ka a na-agba na aja ka eji welu achụfu aja iwe ọma ka anyị na-ekwu okwu ebido tata iwe ọma mere na ezinụlọ aghara ebe akwa aja iwe nọọ obu aṅụrị ka ya na-enwe ọnya ka anyị ji wee jide ya ụkpa wee si n'ụkpa na aya eji ụkpa na-anwata iwe nri na-eweta iwe dị mma mana ajọ nwoke ma ajọ nwaanyị ịchọ o wee su ya n'imi o wee si n'ọrụ ka o jee gwọrọ ọgwụ ma ndụ gwọrọ ọgwụ ma ndụ jeli nka ndị jeli imo ndụ jeli olu ndụ jeli igbo wee si n'ọrụ ka ha bịa mee ya bụ ezinụlọ ibe anya mmiri onye nọdụ ka ọ na-epe ma ọ ka abịa wefuru mmadụ ka esefuru esefu anyị si na-asị ka ha na-asị na kama ha ga-eje ya bụ aja ije ha jee na ọ ga-aghọba ahụ ya ekwu ya bụ okwu ya welu ya bụ ụkpa ka o jebe oriri ọ bụrụ nkata o jebe oriri olu ọ bụ na o chujuru ya natakwana n'ọrụ anyị gọrọ n'ọbụ anyị si na ndụ na-arụ ike ya na-akpọ ịwarụ ezinụlọ na ụmụ nwanne ya nwanne anyị nwoke iri n'ọka anyị kwule ka ọ ga-adụ ọka anyị kwule ka ọ ga-adụ n'ọya ka anyị gọrọ n'ọbụ anyị si n'ọkpọ anyị akpọkuo ochie oke anyị akpọkuo ndị iche anyị akpọkuo ndị ana anyị akpọkuo ndị arụbụnagụ anyị si ka unu bịara arụbụnagụ si na ngwuru ya nwanne anyị nwoke na ụmụ nwunye anyị nọ ka anyị kwuo unu bịarakwana unu na-ezie ya bụ ozi nke gosi na ọ na-abụ ụzọ na ose na-abịa ọnya ka eji wee nwee nchọpụta na o nwere ka o si wee dị wee na-asị ka akwa anya bụ iwe a sị unu ya akwagharị bụ ụzọ n'ebe ụzọ adịrọ na aghara ekwenete ka ara bụ ndị ilo mmeli ụnụ anya kwokwo ka ndị amoosu na ndị amaba melie a na-akwa na-azọ na iwe a na-azọ bụ ọkịka mana ya bụ ọkịka ahụ ka anyị na-ekwu na iwe a na-azọ bụ oke nke ha anaghị azọ kawa na mmadụ jee mara aka ma ọkawa na mmadụ jee nenebe ma ọkawa na mmadụ mara onye ka ibia anya bụ ọkịka ahụ ka anyị na-ayụ n'ọnụ bụ ndị ichie bụ chukwu okike n'ọnụ ya emebe nnekwu mebe oke esite ụbọchị taata onye arụ adụghị arụ dobe ya mma onye ọbụla nwere nsogbu ya nwere onwe n'anya ka anyị gọrọ n'ọrụ onye iwe anaghị agara aga iwe ya ebido gaba ụzọ ya emeghe n'anya ka anyị na-ayọ n'ọnya bụ aja ka anyị na-achụ ka a chụfu aja iwe ka ihe ọma wee bata n'aba chukwu na ndị ichie na ndị ana n'ọnya ka anyị gọrọ n'ọrụ wee sị na ụzụbi ọchakwa n'ebe n'ebe ka ọ na-ana wee sị ka unu niile bụ ọra mmụọ ka unu zukwe n'oke n'ọnya ka anyị ji were akpụkọ ọra mmụọ si be nna na ikwu nne a sị ka unu bịawakwana unu bịa tinye aka wee gbuo onye bụ ọgụ ka ọ bụrụ iwe kwuru ka a na-eme n'ọnya ka anyị ji wee ihe unu si na ụzụ ọbụla bịacha na ọ na-ana n'ebe n'ebe na ụchụ agharakwa na-agbawa ọnya ka anyị ji wee na-ayị unu si ogbe ọgụ ka unu gboo okwe n'ọgụ n'ọnya bụ aja ka e wee kpufuo iwe ike kpufuo aja iwe weta iwe ọma ka anyị na-ekwu okwu ka a nwatara iwe nri ka a kọtara iwe nri onye chụwa ka ọ chụta ndị n'obodo oyibo ka aka kụtara bụ iwe ndị nọ n'ụlọ ka aka kụtara bụ iwe na onye nọ n'ụlọ nọkwa na onye nọ n'ezi onye nọ n'ezinụlọ onye nọ n'ụlọ onye ka anyị ji were eme si ka unu wụọrọ mma ka unu zukwe n'okwu na unu ya emebi isi meba nnekwu ọbụla ha nọ a sị na ya abụ nnekwu ga na-eme ukwu ga na-eme na ndụ ya onye ka anyị ji were anyị si ogbe ọgụ chukwu unu gbokwe n'ọgụ kwafuo anya bụ aja iwe anya mmiri aghara eme na ezinụlọ anyị si na aghara akwa ya ọnwụ na akwa na anyị enwe ọnwụ ka esi were enwe ọnwụ n'ọnya ka anyị yọ n'ụlọ ọkụ unu ya emelụ ya si n'ọnya ka anyị ji wee kwuo okwu si na
ahịa na mkpọrọgwụ unu niile wee jikọta ọkwa na ahịa na mkpọrọgwụ n'ọnya ka Chukwu ji were agwọ ọya wee sị na onye bụ ọya ahụ ka anyị na-ekwu okwu unu gwọọkwa n'onye bụ ọya onye ma ka ọ na-adụ ya dụ ka anyị bufuwe iwe ajọ iwe weta iwe dị mma n'ọnya ka anyị na-eri unu n'ọnya bụ omenala a na-eme ụzọ oghelu onye n'obodo oyibo ka ọ kụtara ego ọ nọ n'ụlọ ka ọ kụtara ego ka onye anọ na ka iwe ọma mere anyị ndị si na ọ nwere ka iwe ọma mee ọwa ka anyị na-asị na echiche obu aghara emezu onye ka anyị ji na-egbu ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dị ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dị aka nne aka ekpe bụ odo n'igbo iru na-azụ ụwa ya bụ odo n'igbo ebe ọbụla wee gbu na aka wee egbute iwe ọma egbuo n'aka ekpe a egbute iwe ọma gbuo n'elu gbuo n'ala gbuo n'iru gbuo n'azụ iwe ọma echighị aghara awụghị ụtọ ebe ọbụla ya eluwe aka aka ịgwa unu kpafuwa iwe dị njọ kpatara iwe ọma taba akụ tawanụ oge ahụle ka a chọrọ iwe anya mmiri n'ezinụlọ ba ọ bụ na ị na-echelewa aja eche na-echelewa ọnwụ buru ụzọ jee kpọọ onye ahụ uru onye na-eche ọdịda ya bụrụ n'ụzọ daa ka anyị na-arụ echelewa ọganiru nke onye ahụ ụlọ okenye na osimiri anaghị ata ata n'ọnya ka anyị na-agụ mezuo ya anyị sị n'ọnya bụ aja ka a na-agbacha aja ka iwodu ụzọ meghe onye mụtara nwa ka ọ mụta onye anụrụ nwa ya ka ọ nụọ onye anụrụ nwa ya ka ọ nụọ nke o tinyere aka ka ọ lụbụ nwunye ka ọ gazie ka nri na-aka ekpe iwe ọma ka anyị na-agụ n'ọgbọ iwe ọma ya na-abịa adịghị ejirela onwe n'ike ezulu anyị si n'ọnya ka anyị na-ekwu okwu ya uwe ka anyị kwuru unu na-ewu ugbo wetara ugbo ndị otu kaba mewa kaba bụ na ya ya awụju anya kpakpali ya ekoche na ezinụlọ ndị abụ ndị Igbo anyị si kpakpali ya ji eko na ezinụlọ wabụ ndị ọwa bụ ndị amụsụ wabụ ndị amụba ndị na-echele mmadụ ibe ha ji eche anyị si kpakpali ji eko na mkpụrụ mma ka ọ na-adị anyị sị na anyị kenere unu enwegodi iwe ọzọ na unu emego na ya onye na ose na-abịa na-arụ ọnụ ya bụ ose na-abụ ụlọ uwe ọra mmụọ na-ezike ewe na ọ bụ ọzịsọ dibịa gbaalụ m nọ nke ose na-abụ iwe abụ n'anya esi ya bụ ozi unu ziri ya ka anyị na-eche anyị jeche onye bụ ozi ka ọ ralụ mmanụ rala edo n'isi ya na ezinụlọ ya n'iwe anya mmiri ara eme n'ọnya ka anyị na-achụfu iwe ọṅụ ka anyị na-agọ n'ọgbọ n'iwe ọṅụ bụ iwe ihe eme n'ezinụlọ ya iwe anya mmiri ara eme n'ezinụlọ ya
na onye nọchọ oge nke agaghị na-atọ atọ onye nọchọ oge nke biche ndụ ya o ji nwayọọ ya nọ n'aka onye eze na-amụta nwa amụta ibie onye arụ adụghị arụ adụ ya mma ya ka anyị na-ekwu onye tinye aka nke onye tinyere aka arịa azụwa ụzọ emeghere onye anụtara nwaanyị anụta nwaanyị onye amụtara nwa amụta nwa onye anụrụ di anụọ di ndị n'ụlọ aka ekụtaghị iwe ndị fụrụ mba aka akụtaghị iwe efụ mba aka akụta iwe aka kụta onye a nwere akụ elute ụlọ maka akụlụ ụlọ kwuo kpalịa onye nwanne anyị nwoke nọ n'ụzọ anyị si anya na ala n'ọyụ a na-agba oke mmụọ na ọ bụrụ na ọ nara ala ụzọ anya na ala ka a na-agba oke mmụọ n'ụbọchị tata ka anyị na-ekwu ugbo okwu na ya bụ ihe unu na-adụ ya n'anya iwe anya mmiri anya ka anyị na-akwafuru unu ivu ka unu rụọ anya aka na ọ ghara eme n'isi ezinụlọ ya ọ ghara eme na ndụ ọ yakwa eme na ndụ ezinụlọ ya ọ bụrụ na nwoke zitere n'ụdị ka abịa iru anya mmiri mee na bịara ya bụ iru anya mmiri ahụ duru ụzọ jee mee na be onye ahụ onye ka onye ahụ mmadụ ka ọ na-adị na irere ya ọ bụ n'anya ya bụ ezigbo iwe ọma ka ọ ya eji anya ya bụ ụmụ nwanne ya ji anya bụ iwe dị mma ikwu na ibe ya eji anya iwe dị mma iwe dị mma bụ iwe ya akpụ ya iwu anya ka anyị kwuru anyị si ka anyị kwuru ekwu n'ụlọ na ya bụ aja anyị na-agba agbacha aja ugbodu agbacha aja ugbodu agbacha aja ka o tụrụ ugbo anyị na-ekwu okwu ewu testimony ka anyị chọrọ good testimony anyị chọrọ ịnụ n'ezinụlọ gbata ọbụla ya bụ n'iwe dị mma na ọnwa ya kwa na-egburu aba achara maka ọnwa egburu achara na-eto ogologo ndụ ogologo kara ya ọnụ anyị si na nchewa bụla odo n'igwe ya ka anyị kwuru onwe bụ oji ezigbo a esi mechie na ọrịa ekwu ụlọ ndị si ka aradoro ha eme emume a si ka aradoro ha ka atọ na akụmọta na ọ ya kwa na-akụ ọta ọbụla anọ n'olu ya manaba anọ ebe ọbụla abata olu ya manaba abata bụ ya manaba abata wedo mma ka eji ya amalụba ara amala na-ajụ iwe aka eji akwalụ n'ihu akwụkwọ ebi ndụ wa bie nke akụlụ ime ndụ mee ego ka anyị na-ekwu ime ezinụlọ aghara emewe anya bụ ivu anyị na-akwa ọ ga n'iru aghara emewe anya bụ ivu anyị na-akwa anyị si atụ iru atụ ka na-eme na ndụ ya atụ ya na-eme na ndụ ya iru atụ atụ anyị emela ndụ ya ebe ọbụla ha batara iru ọma iru agha ajụ ha kedu iru ha chọrọ ka ha emelụ ha eleba kwuru ka ọ ga-adụ onye ọya dụ na-arụ n'uwofuru ya nyanya ọya ka anyị gọrọ n'ọgbọ onye ọbụla nwere nsogbu ụnụ wofu ya nyanya ọya ka anyị na-arụ
unu ga-enyewe akụlọ uche na uche ka eji were echekwa ego unu ga-enyewe akụlọ na uche ka eji were echekwa ego akụlọ ka anyị na-ekwu okwu akụlọ n'iru n'aka efu enyewe akụlọ akọ na uche ka eji were akpata ego ya ka eji echekwa ego a na-ekwu nkewa na-enye ibe dị mma ma na-eme ọzọ agbakpọwa dịka ibu mee mgbakwa gbakpọwa bụ dịka ibu ekwuchebe a nọ abata okwuele ụlọ ya eji ịtali ọrụ ịtali ndị mmụọ wee pịawa arụ bụ ndị ilo ịtali eji apịa ndị ilo eji enye ịtali pịawa ndị ilo ọ bụ ndị ilo ya ghara agụtara ndị ilo ya ghara agụtara ọya ya ndufuni eso ọ bụ ndị ilo ya ghara agụtara ka anyị kwuru ka ụmụ ya emezie ndị si ka emere weje eje n'anya aje n'iru weje n'azụ anyị si na-asị ka ha na-akụ agaghị ejelu ebe ha na-ejere n'akwụkwọ ya malite n'odo n'ibi okewa ya na-elu ya aka anyị wee nwa agba mgbe ọbụla abatala iwe ahụ chọrọ bụ iwe ahụ emeluba iwe dịwa mkpa bụ iwe ya eluwa aka na iwe anyị kwuru ndị si ka emere ka adaalịwa adaala ekwuche ma okwu enwe n'isi anyị si na-asị ka ha na-esi a sị na ile ọbụla ebe ọbụla na mmadụ kwu ma biznes ma ihe ọbụla ya abịa ekwuchiche enye ọdụ eleba na onye anwụsikwu na eleba si chọọ na aghara na-agbanwe agbanwe aka na-agbanwe elewe ọnọdụ aka na-eweta ọya aka na-eweta ajị aka na-echeleba ajị eje eche aka na-ejeleba ajị eji anyị si na tata ka anyị na-ekwu na ala ncha niile ka anyị na-akwafu ọnụ na-akwafu ya kwalụ na-akwajere ndị ilo n'ọya ka anyị gụọ n'ọwụ n'ọwụ ka anyị kwuo n'isi onwe anyị si ka anyị kwuru ka ọ ga-adị anyị ghara atụgharịwa atụgharị ndị si kawa jekete n'iru ejebe azụ anyị si na-asị kawa na-asị na ojijeba ya abụ odo n'igwu ọnụ naba ya na-abụ odo n'igwu iwe ha eli ghara akọ iwe ebe ha tiri aka ya wụrụ ngọzi ọbụla ha tiri ya wụrụ odo n'igwu anyị si na ọwụ ka anyị kwuru anyị si na ọgbọ wee soro ọbụla anyị kwuru na ba ya anọgbu ndị iloba ya akwa na-anọgbu ha ọbụla na-echela anya wee sị na ọ bụ abụghị anya ya akpọwa bụ ndụ abịa naanị igbo n'azụ anyị eketa oke dị mma aghara aba n'ọnwụ ọrụ anyị kwuru aghara aba n'ọnwụ awụcha ụcha ka ọ ga-abụ mgbe ọbụla ekwuru aja ara ebe ọbụla a kpọrọ anyị si ụlọ uwe ọra mma ọ ga-eje zaba na aghara aba n'ọnwụ ọrụ anyị kwuru anyị si na ebube agụ ya na-echebe agụ anyị si ebube agụ na-eche agụ na iru agụ ji eme ilewe na mvọ ka ọ dị wee sị na tata na ebube agụ ya na-eche ọrụ agụ ara bụ ndị ile aghara abụghị anya ajọ mma aghara abụghị anya ajọ mmadụ aghara abụghị anya ụcha ụcha n'aka ka eji were akwanye ụlọ ibu wee sị ka unu ebuchefu ya bụ oyi echewe edebe eme onye na-eme nke ya ibie na-eme ọ na-eme ka ibie na-eme eme ọ bụla ibe nkịta anyị si n'ọya ka unu ga-eje bufu aka pụtara iwe ka adịwa mma kwafuru ọya kwafuru iwe obu mmiri kwafuru iwe ike onye ka a na-ewe unu jee wofuru ya ka o wee dị mma ketelu bụ oke dị mma unu gbanwee ọnọdụ iru ọma kpọbara obi aṅụrị maka na onye iwe dụrụ mma ọ na-enwe obi aṅụrị etinye bụ obi aṅụrị ahụ ka anyị na-agba aja aba aja anyị na-agbawa agbacha ya ka anyị nwere obi aṅụrị nwebe iru ọma n'anya ka anyị na-ayọ obi ọgbọkọ onugbu iwe si na aja na isi otu aja na Abia steeti ya si unu niile zuo oke unu bịa unu ya abata n'aja na ọka unu okwu na ọmụghị nwa unu uchi bụ ụzọ nwa nwere igbo nwa agbụrụ
n'ọmụ nwa na-akwụdo agba aja asị ka o wee dolo baba ezinụlọ na mma. Ndị na-eje ka ha gbukọtebe iwe ọbụla bụ ajọ iwe ka e wetebe ka e wee wule n'omenala na ọka ewele wee radobe. Anyị si na-asị ka ha na-asị anyị si na ume ghara emebi iyi ahịa kwa na eyibe ọbịaja ọchịjara ma ara na bịa ya egbuwa ya egbu onwe n'ọnya ka anyị gwara n'ọgbọ wee si na ọka anyị kwuru kwunu na-emezu anyị si na ụsụ si na ọ maka ọdụ o ji wee were uchichi na-eme na bụ ndị uchichi bụ ndị osowu na osogbute ayakwa na agụtara abụ ndị osowu ayakwa na emebiri iwu osowu ayakwa na aghasala bụ iwu n'ọnya ka anyị na-ekwu na ụbọchị tata ka anyị na-agụ ọgụ si na anya bụ ibe anya mmiri amụ a na-akụ ọtụ ya a na-ama atụ ya a na-emekwu ka nya nwanne anyị nwoke bụ n'anya ya na-abụ anyị si na-asị ka anyị na-asị na taa ka a na-akwụ ya ka a na-akwafu ya ọ yara emetụta ezinụlọ ọ yara emetụta ikwu ya na ibi ya ọ ya kwa emetụta ndị ezigbo enyi ya ndị ya na ya na-abọdụ na mma ndị na-echelewa ezigbo echiche onye ọbụla bụ onye ilo wee cheleba ajọ iwe ya bụ ajọ iwe onye ahụ bụ n'obu jee mee n'isi onye ahụ nọibe anyị gọ n'ọbụ anyị sị ka anyị kwuru ka ọ ghada unu gbotebe iwe dị mma nọibe ọma ka anyị na-alụ anyị si na ya akwa na-agbakwa agbakwa ya kwụrụ anwụchu anwụchu na iwe ọ na onye ọbụla na-ayọ bụ iwe ọma onye ọbụla na-ayọ oke wee gbukwana ghara agbakwa agbakwa ikirikịta ọkpara na-abịa n'ojuba nnukwu ọkpara adị nke onye nwere a sị na unu uru ndị iche na ndị ana unu ya emezu ọpụta iwu onye a nwere ka o nwee nke maka na onye aka weta ọnụ eju wee sị ka anyị kwulie na ọwụ ka anyị gụpụ n'isi onwe anyị na oke nke anyị ya elu anyị aka ka unu mezuo ya n'aba Chukwu na ndị ichie ọwọsolo ọgbọ lee ka anyị kwuru ka ọ ga-adị